batalugo nkakwu n'ọdịnihu tebụl nkakwu ịnyaba ife nkakwu jesi isi dị ya n'ahụ iwe ekpere ha ito were nkiri 3,000 wee rụọ nkakwu ahụ gbaa nkakwu pefum ọ ga-edekwa esi ife ahụ na-esi echizuru ife ọdụ n'isi elu ugo n'ọnụ ofu ibedo ugo n'isi ya liri ofu efi ọ bụ eze ọlụlọta ọbụ ochie mmụọ ọhụrụ ụmụazị ọbụ ochie mmụọ eze ọlụlọta na ọbaka n'ugbo agaba ịbaji ugbu a dị mmebi anyị soro ịdị nnọọ ogologo anyị na-akwụpụta ọgbakọ ugbo ọgbọgbọ nnọọ